Onye na-ebia na anya bịakwa osuna adụngụ mmụọ afọ gị ka igokọju biskit na mineral na-eke ụmụazị gbanụkwa ka esa ihe ị na-eme ya ọ ka mmelụ Salaka gịnị kwanụ n'ima ndị Igbo si na imelụ ụmụazị ife ụzọ akpọye oge go biskit chekwa ụmụazị ụzọ akpọye onye gwa gị ka ọgwụ nwere gị ka nwere n'akpa gị iwere gị iji n'akpa igotekwu ụmụ biskit ma ụmụ mmanya ike ya ụmụazị ike ihe were gị na mgbe na ihe na-ekwu imegburu onwe gị na Salaka ụmụ ibe anyị ekene ụnụ ụmụ ibe anyị ekene ụnụ anyị si na ọ ga-adịrị na mma n'ụbọchị nke taata ọnwa nnụnụ nwoke nọ nso na-ekene ụnụ the consulting manager and the CEO of Iyon Business Consultant. Dịka anyị si kwuo ụmụ ibe anyị wetara ụnụ Igbo heritage philosophy, both tradition, both culture, both religion, everything about Igbo, even trade and commerce as well. Ọ bụ n'ụlọ anya dịka na anyị si na anyị ga na-akọwara ụnụ ihe gbasara ihe ndebe anyị na-eme n'ụbọchị nke tata. Ụnụ anya ọfụma na ihe ụmụazị a na-eme ebe a. If you watch very well, ha na-ekpekwa ekpere si na Jizọs asị ha ji na Jizọs asị ha. Ọ sị na ihe a na-emere Salaka bụ ka ha were ngosoro na-eme nye ụmụazị ihe bịakwara gị ọzọ. But there is no conceptual meaning of that thing ha na-eme. Okay, now ndị Igbo so na-akwa agha aka anyị egosi gị ebe ị ga-ada. Number 1 bụ this Salaka a na-ekwu ka ndị Igbo na-akpọ to give away, do give away, inye ihe awufu, inye mmadụ ihe n'efu. Because Salaka na-ekwu maka ama igwe. Sun gave you the light, the air, the water, everything. Enwere ihe nyere ọ naghị ego. So also ihe o demanded from you bụ ezi omume ezi n'ori agba na ama ọga ịfụnanya which you cannot keep. Ịghọtago ego ị ga-enye ebe ezi omume ezi n'ori agba na ama ọga ịfụnanya, but he did not do it. So Salaka na-ekwu okwu ya bụ the same way you know na Judas rere Jesus. So you gave your God away because the agreement between you and God is ama igwe ezi omume ezi n'ori agba na ama ọga ịfụnanya. So no matter how many biscuits you give to children without keeping this rule, one can never ever work. Also give 100 biscuits, also give 100 million, je bunye poor people. But as long as this ama igwe Igbo kwenu ya, gịnị ka Igbo kwere na ya? Igbo kwere na ezi omume ezu n'ori agba na ama ụgha ịfụnanya. Ọ bụ ihe anyị ga-akụziri ụmụazị a. Ọ bụghị ịta biskit na chingom na Fanta. Ịta biskit dị mma, a ga-eme Salaka dị mma, mana mbọsị a ga-eme Salaka anyị ga-abịa gwa ụmụazị anyị sị lee ọbụ aka gị anya, lee anya na ọbụ aka gị kedu ka ọ dị. Ọ sị na ọ dị ọcha, ngwakwụba aka gị ọtọ. Ezi omume ezu n'ori agba na ama ụgha ịfụnanya. Ihe anyị na-akpọkọtara ndị mmadụ ka agbakọta bụ ka anyị zie ha ozi ọma. Ihe anyị na-agbakọtara ndị mmadụ ka ha pụta gbakọta ebe a
ọ bụrụ na anyị nye ha biskit na fanta ha ṅụsịa anyị ezie ha ozi ọma ọ ihe anyị kpọtara ha ebe a ọ bụrụ na anyị kpọtara ha ebe a ka ha bịa taa biskit naba Igbo even one day we tell our people all those things. Ndị Igbo Renaissance ihe a na-akpọ Renaissance ihe na-akpọ Renaissance revolution everything I will tell you story here. Ọ bụrụ na the story agaghị abatacha in one day. I will tell you a lot of story here. Tata anyị na-ekwu ihe gbasara na Salaka. Mgbe ọzọ ọ ga-abụ ihe gbasara disi ego arọ ndebe anyị na-emeta. Kedu ebe ego arọ si? Kedu ihe bụ ego arọ n'Igbo? Kedu ebe o si? Anyị ga-ekwu okwu ya. Mana tata gori ka anyị kwuo na ihe gbasara dị Salaka. Salaka dị ezigbote mkpa. Ọ bụrụ na anyị etinyeghị ụmụazị anyị n'ọfọ ezi omume ezinụlọ ọgbana ama oge ịfụnanya, otu Igbo dị today o nwere onye obi dị mma? Enweghị onye obi dị mma. Ya anyị na-awụgharị ka atụrụ na-enweghị onye nche. Ọ bụrụ na anyị ejighị n'oge gwaba ụmụazị anyị na ezi omume ezinụlọ agbana ama oge ịfụnanya dị mkpa, na ị ga-enwerịrị aka ọrụ. Ị ga-enwerịrị aka ọrụ, must na ị ga-enwe aka ọrụ. It's our job to train our children to have job. Our duty. You cannot leave your children just to die away like that. Na ayọ nni ndị agụọ mbakwa ọbụrụ ọgwụ ọrịa tụfịa ya dụrụ nna m ụmụ ibe